Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ngọzi kwuru na otu ọbụla o siri dị, na ọ ga-eme ka ndị be ha mata na ọ bụ Chude ka ọ na-adabara ha abụọ. Maka na ndị Igbo kwuru okwu sị, onye na-eri udere ya gosi ọha, ka ọ ga-abụ ihe mewe ya ka a mara ebe o si. Ala tụwa ada, e jiri mkpọ gafee ya. Ihe ụfọdụ na-esi ike ikwu, ma e were ilu bie okwu ka e jiri akwụkwọ nri bio ji, ọ dị onye na-anụ ya ụtọ na ntị. Ngọzi wee sị nna ya, Chude bịara ịhụ m n'ihi na m na ya ahụbeghị site mgbe ha mechiri. O lee nna ya anya n'ihu ka ọ mara ma ọ ghọtakwara ihe o kwuru. Ma nna ya abụghị nwata. Ọ bụrụ na Ngọzi sị, Chude bịara ịhụ anyị, ọ dị iche, maka na a sị na nke anyị bụ nke anyị, nke m bụ nke m. Nna ya kpọrọ nne ya sị ya bịa kelee Chude. Mgbe ha abụọ pụrụ ezi, ha gara gbaa izu maka ihe Ngọzi gwara nna ya. Ha abụọ sị na ebe Chude bụ onye nne na nna ya bụ ezigbo mmadụ, Chude n'onwe ya mara mma nwoke, dakwuo okorobịa. Ebe ụtara dị mma, ofe dị mma, gịnị ga-egbochi enyi na enyi iri ihe bụ ibe ha? Ebe ọ bụ na Chude bụ mmadụ a na-atụ anya ya na emesịa na ọ ga-abụ mmadụ ga-aba uru. Ọ bụrụ na ọ gụchaa akwụkwọ lụwa nwa ha, ọ ga-adị ha mma maka na ọ ga-enye aka ijikọsị ezinụlọ Maazị Ọnwụka na ezinụlọ Maazị Obi ọnụ. Ọ bụ eziokwu na ha abụọ erubeghị ogo ịbụ di na nwunye, a ga na-ele ha abụọ anya maka na onye biliri ọtọ ma ebe ọ na-eje. Chukwu nye aka, ọ gaghị ahịa ahụ ha abụọ esi n'igote ụtaba banye ime ahịa. Site ugbu a gawa n'ihu, ezinụlọ abụọ a kwekọrịtara na ha mmadụ abụọ ga na-ayị, mana adụ ha ọdụ nne na nna na-adụ ụmụ ha. Chude abụghịzikwa ọbịa na be Ngọzi a nke Ngọzi ji abụ ọbịa na be Chude, ma ha kwere onwe ha nkwa na ebe ndị mụrụ ha tụkwasịrị ha obi, ha agaghị ekwe ka ihere mee ha n'ihi na ọ bụghị nwata ọbụla ka nne na nna ya na-atụkwasị obi. Gbanịa na-esonyere m ka ị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Ndewo, ka o mesịa.